isi ya kwụm ụgwọ m ya emego m ngwa achọghị m okwu n'ụka ọ bụ nke okwu n'ụka batara be m atụrụ sị na ya nwa ha agba egwu mana eri uru bakwute ya nwa ha agba ya ụwa egede gị nwa ga-anwa m na n'iru m egede ji anwa nwunye m nwaanyị ji alakpụ ụra ọ makwa na ijiji bee n'iru ma ijiji anwụnyụ anya na-abụ nye nwaanyị egbu ndụ ya toro ogologo abụrụ m nke m ka ga-emetụ nwa ọzọ kịta egburu m isi debe edebe ndị ozu o mesikwa gị gbaa ụkwụ n'aja ugboro ise gbapụrụ ụkwụ n'aja ugboro ise agadị gbapụrụ ụkwụ n'aja ụchụgbu agha a na-achịli aja ole mgbe unu ụlọ sị ya na Latin ka ọ na Igbo m ji ga-aga nne ya njin moto kụọ ọ na-aga ije mba mechie ọnụ onye ewu njin onye ewu moto ndị na-eje njem moto ha ji eje njem kụọ njin enwere ebe ha ka na-eje lepụta ọmụnwa bụ njin. Are you sure they are virgins? Yes, Abua. Trust us. We have tested them. Gịnị bụ arụsị anwa? Arụsị bụ ngalaba nke ekwensu a na-akpọ Lucifer. Ebe ndị anyị ndị gboo ji ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ ji mmadụ 7, nwoke na-amaghị nwaanyị na nwaanyị na-amaghị nwoke. Ụfọdụ ji 14, ụfọdụ ji karịa. Were ga tọọ ntọala were ndị a wee nie ha na ndụ were kpọkụzie mmụọ ọjọọ nke bụ spirit of Lucifer o were gbadatazie were si ọnọdụ n'ebe ahụ were ṅụọ ọbara ndị a were guzozie ebe ahụ were bụrụzie ebe ịchụ aja nke ndị mmụọ ọjọọ ebe a nọ were agwa ekwensu okwu ebe a nọ were enye ekwensu ihe. Gịnị bụ ọlta ebe ihe ọjọọ si apụta ụlọ nke ndị mmụọ ọjọọ? kedu ya afọ m onye mmiri ebe kịta si m nwụrọ Onye mkpọrọ ya ya chi ya mgbe ọ na-achịzi ngwezi na eme na ebe mma gị na-ekwe ka ndị ọgọ na-achịgharị nwa bịara n'afọ lụọ ọgwụ anwụ ka nwa abụọ ozugbo ka anyị lụba mmadụ na-asụ amụ nwaanyị na amụ ụgwọ onwe ụgwọ ụdị mkpa ihe ị na-agwa m okwu ebe mmụọ m nọdụ ala nkwụrụ ọtọ nna m ọka nọ ị naghị na-ele m ihe mkwuru onwe bịa gịnị na-eme onye ka ihe na-eme na onye nwoke m ọ na-ajụ ọ na-ajụ onye iso ha ọmụ nkwuru ọ gịnị meziri nke ikpu nwa nwoke
pete n'azụ iwe dị n'obi ọchị dị n'eze ọkwa gị ka m ji mere nna m ọnụ ọkwa gị ka m jiri mere nna m udo ọ bụ gịnị ka m melụ gị n'ụwa ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ ọkakwana mma na nchịkọsịrị ọgwụ ngwongwo niile ọkpụsiche tupu ejere m ebe m na-eje ọgwụ Chineke na bịa mmebi ihe m chukwu bịakwa ebe a kịta ka mkpesa gị mkpesa ị na-agwa gị ibi nwa gị maka na ọ fụrụ na mụ na nwunye nwanne nwoke na-akọ ọnụ onweghị ihe a na-agwa agwa n'ụwa nwa gị nwoke na-agwa ha m onweghị ihe a na-ekwu ekwu na-ekwu ha m onye kpalịsịsị m nye ka nsị ka m bịa ebe a na-abụ ụzọ kpesara gị nne m biko iwe ga-adị n'abụ ibi nwa mere gịnị na ịdị ibi hụrụ mụ na nwunye nwanne nwoke ebe anyị na-aba mba ya ebido kpọrịwa m kparịba bụ nwe ihe a na-ekwu ekwu na-akwụfọ m mụ na ọwa ọgbọ sitoro m na ya ji nwa agwa nchita ka ị na-echisara m ọ si dị m n'obi iwe nwa otu oge na-abụrụ ọgbọ ihe obere nwa ibi mere gị ọ na-ewute gị mana mma bụ okenye nne nwa eruru oge ịbụ nne gị ị bịara ichisara m ihe na-abaga nya ka nkịta ọya ji ịfụrụ na ọ dịrọzi na mmanụ mana ewekwe n'iwe o ka njukene gị na nwunye nwanne nwoke bara mba mụ na nwunye nwanne nwoke bara mba onye mee ihe ọjọọ ị correct ya ọjọọ na ya correct ya otu bụ n'otu eche unu esime ya ọjọọ bụ anụ ya ọjọọ ọnụ akọ ya otu bụ n'otu eche adị m ready na ya na-agwa gị mana mụ na omekwa nke ọjọọ ọ correct ya mụ okwu eruo n'ọka gị na nwunye nwanne gị nwoke bara mba imekwa na agwasị m kwube na nwunye nwanne nwoke abụrụgo ahịa erere pụtawa ebe ọzọ mana gị na onwe gị bụ ahịa dọrọ be nna ya na-achọ ịghọ nna ya ahịa imekwa na na-apịcha nwaanyị ka ngwa ahịa iwe were ụlọ na-asọ njọ ka m gwa gị ihe na-ama ndị Igbo si na akwa n'okwu ka eji ama nwaanyị dị mma okwu ọnụ ka eji ama ogori dị mma echi ịwa ahịa nwaanyị nọ na be nna gị gị na nwunye nwanne nwoke na-ama aka onye aka ga aka gbajie nwanne ya ọ dịghịkwa mma ọ lụgwụkwa di ọ bụ na ị chọrọ ịgbụ nna gị anụ kọrọ ọnụ na-aga ọ bụrụ na ị chọghọ jidetu ọnụ gị aka ka ndụ gị fọrọ gị ka ịlụkwa ji pụọ na be nna gị agbachakwana gị okwu ọgwụcha n'ihe nwere ikwu kedu ihe ọzọ chọrọ ka m gwakwa gị ma mmahịa ekwu maka na m chọrọ ịnụ di lie nsị nwunye nwanne nwoke nyụrụ mmanya ekwe na m chọrọ ịnụ di nwunye nwanne nwoke achịrị aja gwe m n'ọnụ m taa ya nyụọ ya ṅụọ mmiri Chineke anya ha ekwe ị na ihe na-agwa gị ime kịta gị kpọọ nwa gị nwoke bụ ibi dụọ ya ọdụ ya na ọrụ onwe ya o maka ibi nwa atụra ya ma ọzọ m na-egosi ihe njiwe bụ one and only Nkechi in this village ofu ka ndị adịrọ m abụọ ha dị m unique na aka mkpesa gị maka ọnwa ya nwa die ya egwu ka ọ dị a na-akpọ gị Nkechi a na-akpọ gị nke iru ịchọọ igbu efi ya n'ụzọ gbuo ya marakwa amara na ya abụga adịkwa ha mma a na-ekwu ihe ọkụkọ bụ n'ọnụ were ụkwụ na-ederekwa ọzọ abụga adịghịkwa mma ị na-egbu ibi gbuo akwado onye mmadụ ga-egbu ka ọ na-egbu mụ na ga-eji iko ka nna edozi ihe m na-egosi bụrụkwa ụwa gị na-agara onwe gị nnukwu na m ụmụ agbọghọ bụ ọ bụrụ na motobere mmebi n'ụzọ ya daalụ nnọọ ka ị nwere ike isi m ijeghericha nnọọ ihe a niile ihe ejeghericha ihe ya agwa m sọsọ daalụ akwa emechasị na ị na-ekele mmadụ ịpụọ n'ụzọ na-ekele onye ọbụla ezigbo mmadụ mana ịbata n'ime ebe a ihe ya agwa dị gị bụ ndewo ka ị chọọ ka m kene gị Chima mkpọọ gị isi na wee kene gị ndewo nye gị ezuru gị ngwa ewekwara m ya nne obi bịara ebe ọsị ngwa gị bịa nna anyị Nnobi ọsọ m bịara kịta ọ sị mgbe ọbụla iji bata gị bịa ka njebenu jegede njezi ozugbo kịta ọka dị ọkụ njezi ahịa nna anyị Nnobi si gị bịa Ijeọma okenye na-amachakwa n'ọnụ ma gụgharịa abịara m be unu Chima kọmplen ọnwụ ihe ọ gwagasịrị m ji wee sị anya mesịa gị bịa kekwenye osi mme ya n'anya ọ bụghị okwu niile ka m ga-agwa gị n'ihu Chima ada nọ n'ihu ọnya etiwe ụsọ ihe Chima na-akọmplen ri nne na gị bata gị dina na nkịtị sọsọ ya dina na bedị ọ dịzie ka ya sị na ya egburikọ n'onwe gị sụcha onwe gị akwụ wee batara ịnọkọtakwana gị menyere ya ka obi dị ya mma ọ ji abụọ bụrụ iyi ọrịa ha aṅụ iyi ọnwụ iyi ogbu onye ịnọkọta iti na ya na bedị ịtụkwasị ụkwụ nkwa ahụ nwaanyị na-atụkwasị nwoke nwere ihe ọ na-ewepụ n'ime nwoke nna ya maka Chima rapụ Chima na Chima abụrụ nwoke Chima ihe abụ na mma nrigo na bed bikwuru Chima ga-aṅụgide ofu ara ma
3 hours Chima ngidara nrahụ ụra. Ye etu ka ọ padogo. Ya ji mo bo eri ba ko ya na ari tu ari. Komo ja cha. Kenki imeni hu ko je moto. Oto chigazu. Ebe kiri gazu be kwenu gini. Kenki ibe nyocha mi hu chigazu na. O ka mebiero na akụkụ na. O ka mebiero no nkata no na. E bata be nwanne nwoke me ihu ko je moto. Gini na-ewe? Ihutere mu na nwunye. Oye chema m na-eme ka gị. Ebe m batara mmadụ abụọ na-akọrị nkọrị gị na Ijeọma na-akọrị nkọrị. Mbịa nọnyere unu. Gịnị ka m unu na-akọ? Otoro bịa otoro je gị. Ihe anyị na-ekwu gbasara gị. I kwesịrị nọdụ ana. Ya gbasakwa gị otu aka okwu nwesị agbasa mmadụ. Na nna agafe sị ka m bịa kwere nwanne nwoke bata ji ọ bụrụ na gị na nwunye nwanne nwoke nọ ebe okwu nwa were gbasa m. Ebe ịma na okwu a gbasara m eme onye jiri ozi ịkpọrọ m oku. Ọ maka m na-agafe bata. Ekwe m na-ekwu dike n'ihu adịbe ekwu mmadụ okwu azụ. Otoro nọdụ ana ka ị gere ihe anyị. N'obi. Oke o nwere ike unu na-akpakọrọ unu na-achọ ka unu bụrụ m ike m si ga. Ọ bụrụ na ị chọrọ ka m na onye ahụ nwunye nwanne nwoke ntọrọ. Ọ ma ebu ụzọ nọ n'ebe a tupu ya abịa. O buruzie m ụzọ bịa ebe a sụtọrọ mgazie nnọ ya ugolọma. Gbago ya gbachakwa gị. Nna ya Otoro. Otoro gịnị? Bye bye. Nna gị Otoro. La o. Nna Otoro ọ ka ọ dị. Rapụ Otoro na Chima biko ka aka. Hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ebe. Otoro na Chima na-akpọ ofu ụdị agba. Ihe na-agwa gị bụ ịnọkọta gị mekwana ya ka obi dị Chima mma. Ọ bụ na Chima na-eme ka ya. Ọ bụrụ na Chima na-eme nnọọ ka ya. Ma nwere nsogbu m. Ị makwa na ọ bụ na ewezuka na mụ na Chima bụ ibe nna nwoke eri ekpe. Asị m gị hapụ Chima bịa. Oyibo si abalance ya mma. Iribezi ụtụtụ ihe. Eziokwu eribe m front Mba ịkọrọ. Mba. Ọgwa ka anyị Ịkwa m ime n'enu nke ndụ. Eziokwu. Mba. O jezu olu ga. Bịa. Ijeọma bịa. Ọ bụ wara na agba. Ayo Otoro. Nna gị Otoro. Gịnị ka gị na nne Obi na-akụ? Ndụmọdụ. Oge ọbụla Chima na-akpọgharị m osisi ka ọ dozie m. Mechie ọnụ. Oge ọbụla Chima na-akpọrọ gị o wee bụrụzi ịbịa ha be m. Chima na-akpọgharị ya ịbịa be m ya bụrụ na be nne Obi. Ya bụ na be nne Obi la ya ma nwekwa gị. Ọ wụ eziokwu na m kwụ gị n'azụ. Akwụ gị n'azụ kwụchie gị ike nwe ihe na-eme m. Ma m fụkwa gị ụkwụ obido gagharịba otu a kpamkpam mgburu onwe m. Maka nga ya fụkwa m ana m ebu anya ọkụ ebe ọnwụna m bara onye ọzọ ada abalị. Efu nwunye m kamgbe m lụrụ nwunye m wee ruo ugbu a ya na nwoke ada atọpụ ọnụ nwude ha na ya na nwoke ọgọ ya ka m na-achọ ọ gakwa mma ka ọ bụrụ naanị m na Chima nwanne m m fụkwa gị n'ụdị iche ọzọ m sere onwe m a na-esere ha n'onwe m ụla gị. Nna ya Otoro ọbụkwa na ihe a na-akọ ihe ọ na-eme ebu jọs ka ọ dụọ m ọdụ. Na Ogbonna nwanne m ọ bụ ihe a ka nna m amakwa m ike ihe a nsị gị na ọkpụkpọ ekwenu m ọgwụgwọ m. Chima nwanne m ihe mere nụ ị ga-ewetu obi etu a m batasịrị fụ a ga-ama ihe mere ya nwunye anyị niile ezika ọ ga-esi mana ihe mere n'ụlọ na ka m narugodo ụlọ ka m chegodo ya bụ ihe ka mma ka anyị esi wee fụ ya nwunye gị ebe ọkwa na onye si na ọnọrọ ya na ọ ga na nke nna anyị n'obi o nwere ike mgbe ọ batazi afọ ị nwezi ike gwazie m onwe ihe mma agwa ya ngwa ya ikwu dị mma ama m otu ị ka bata o nwere ike nkwere ike ịnụrụ gị okwu ewu lee ka ọ na-abịa ọ kakwụsị mma na-ekwu ọ dịka ya na-ekwu eteka nwezi ike gịnị ya fụza kịta daalụ nọ bịa esi daalụ nne anyị wụ ndị di gị ka ị na-ezoto ekene daalụ nkele adịrọ mma m ga-akpụ isi a atọkwanụ m kelee m gị Chima ọ ya ka ị na-ahụ ọ ka mma na ifo ya
ọ pụọ na main road kịta onye ọbụla ọfụ good morning, good afternoon, good evening, good night o nwere ike kene mụọ ma nke a dị ekene ka o wee bụrụ ezigbo mmadụ mana ọ gbata ha n'ebe a ọ bụrụza Chima daalụ. Ijeọma so ihe nwa na-ekwu eziokwu enwere m efu ọ dị ka ọ bụrụ nwanne m nwoke na-agwa gị okwu isi asa Chima atọkwanụ enwere ihe ọzọ ka ya ekwu nna ọya ka ị na udewe n'ụlọ afọkwenụ m mba ụmụnna ga-alụ nka biko mba ndị okenye ga-anụ ya mmadụ wee biko enwere m chọrọ ịjụ gị kedu ihe kpata unu ndị okenye ji anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ ka njụgo dị gị Ijeọma nwunye nwanne m nwoke onye nwa ji ejeje nụta Ijeọma ahụ kọọ Ijeọma ji enụta ya broda na nwaanyị a na-anụ ọnụ ga-ewepụta aka ịgbadagba na ntị nwoke ibe m na ntị nwanne m nwoke Chima gịnị n'iru m egwu atụrụ ya ime ihe ji agwa ihe ji wee na-agwa gị ya oke jikere anyị na-akọ akọ maka ụbọchị ọzọ Ijeọma ga-anwa ka ụdị ya anwa nwunye ya enu nsị chukwu na ya ọbịa ka ukwu na ala kpaa n'aka ị nọ na nke madam Verona agba ọkpụkpụ ọkpụ maka n'aka abata m wetu obi brọda ahụ ma wetu obi ihe m na-agwa gị na nwere ya dịka iwetu obi na ya ụbọchị ọzọ m na-afụrịrị isi ebe m na-agwa gị mmanụ ya ndị ọ dị n'ụlọ otu Ijeọma eyife Ijeọma anyasị Ijeọma nya bụ ihe ejogburu udene na njọ sikarịa nkakwụ n'isi. Kedu ka nwata nwaanyị ga-esi wee sapụ aka wee nwa dị ya ụla? Amụpụrụ m ihe na-eme ya bụ Chima amanya nnọọ ọgba nkịtị ịmakwa na ọ bụrụ nwa ji ego m wee nụta Ijeọma wee sapụ aka ma mụla ozu atọgbọrọ etu enyi afịfịa wee kpọna ya be nna nkịtị ntị ịma na ndị gboo si na onye mee ihe mma ebere isi ihe ada eme na nkịtị oyibo ji wee sị na no smoke without fire oge nweriri ihe Chima mere eziokwu Ijeọma wee ji wee tụtụrụ aka ntị tụwa o nwere ka ihe esi nwa mmadụ aka ntị nwapụ ya desma nwapụ ya ajọ mmụọ ya n'isi onye abụọ nyara otu aka isi wee kpe ya bụ ikpe. Ngwa ka m jụọ gị kemgbe mụ na anyị na-abụ ji biri n'ụlọ ihe niile ị na-eme nke ị na-eme m asago m aka maa ya ụra ka m mere gị ihe niile ejirigo ngị kpụ arụ kedu alụ ọzọ ihe eji mkpu karịa nke ị na-akpụ onwe ihe ime fọdụrụ isi na-elecha na nwata were akụ ya a na-ele mmadụ anya n'iri tupu ekunye ya akwara anụ nwaanyị aka kwere wee tụtụọ mma aka ntị n'ihu ma tụwa atụrụ sị na ya nwa ha agba egwu na ọ bụ nke na-eru uru bakwutere ya ọ sị nya nwa ha agba agbanye awụwa awụwa chee ka m gwa gị ofu okwu ya sị na ntọgbọrọ nkịta ọkwa ifu ikpe Ijeọma na Chima ka unu wee bụrụ ụmụ nwoke na-anụ anyị n'ime ezi a ọ bụrụ na ekpere ikpe ọfụma mara ife unu ya eme Ijeọma maka okwu a ịma ka anyị wee bụrụ ụmụ nwaanyị unu nụtara n'ime ezi a na ị ga-ebido mmanwụ unu ụra ịtawaanyị mgbe edebe obi ka ha agha ịma m dọwa m obi ya aka m enwe ya aka n'ime ahụ niile mmanụ ihe ahụ iji eme nganga ma anapụghị ya eziokwu ịtọgbụrụ chako agwasigokwa gị otu a ngwa ya ka ọ dị ya asị gị ma ama aka ntị nwa m na ntị mụ na-ekwute okwu ọfụma ka ama ihe ya eme Ijeọma anyị ebido nwa ọkwa ya mata ọma ọiva ya nọ nwoke kwuru okwu pịawa na ntị mụnwa akarịgoro ya a na-ele mmadụ anya n'iru tupu ekunye ya kwara ilekọta iru anyị ma na ijiji bee m n'iru ijiji anwụrụ ịma m aka ntị mba isi na-elecha nwata were na-akụ ya amụwa ga-achịkwa nna ya otoro ihe nsị ka m bịa jụọ gị n'ihe ahụ kedu ihe ụlọ wu ndị okenye ụmụnna na-ekwu maka akparamagwa nwunye Chima nwanne anyị nwoke wee Ijeọma na otoro ị na-ajụ m ihe o mere so ihe unu na-agwa m na unu amaghị agwa ọjọọ niile Ijeọma na-akpaso nwanne anyị nwoke nke na Ijeọma atụ dị Josef Ijeọma weleta aka maa Chima ụra n'ihu m mgbe ọ nwekwara na ya gịnị ka ị mere na elekwana ịchọ ka mme
ebe Chima nwanne nwoke sef ama aghọtaghịzi m ihe na-eme nna maka ngwa gị eziokwu o wepụ na Chima tọrọ m atọ na nwunye ihe nkara ime mgbe ahụ ọ mara ụra ahụ m werikwa aka o wepụ otu ihe aka m mma ya ihe m ga-ama ya sef Ijeọma na ịghọgo udele ịma ihe bụ mgbe ahụ udele ebe ejibeghị gị were ọra gị nọ na ntị Ijeọma ịgba mana ihe m chọrọ ka m jụọ gị asị ka eme Ijeọma ihe ugbu a gịnị ka ị ga-asị ka eme Ijeọma ihe ugbu a ka ị na-ajụ ajụjụ ugbu a ka ị jụrụ m ajụ na-aba m ntị ihe m na-ekwu n'uche nke m wụ anyị nwewo ụmụnna anyị gbakọta aka ọnụ kpọrọ Ijeọma were laa ụlọ ha bifo ya egbere anyị nwanne anyị nwoke den mgbe aha Chima kpọrọ gị were mere nwunye gị onwe gị alụbe mgbe ịlụ ụlọ nke gị echụla nke ahụ nke onye ọzọ lụrụ lee anya ma ngwa ụlọ ọsọkọ gị na-agha ihe anyị na-aga ịchụgharị ụmụ agbọghọ gị echeba ya n'ahụ ọsọ gị a ga-abụrụ jezibe ihe ọ sọrọ gị buru bata ebe ahụ ịlụọ na esiri wee nwata ebe niile ndị nna nna anyị si wee bute ahụbeghị m onye lụrụnụ chụọ ọ bụrụ na nne gị na-achụrụ ya mgbe a lụrụ ya ọ ga-amụ gị anyị toro mama ọ na-akpọ ụdị agwa amaghị enwe ha ji omume kwa eziokwu nsogbu adịghị hapụzie nke enwekwa ha ji omume anyị ga-ejide nna ya otoro anyị were anụ nwata nwaanyị ahụ nna anyị uche bụrụkwanụ so uche m si nebanye ife Ogbonna anya kedu ka nwatakịrị nwaanyị a na-anụ tupu anyị nwa mmiri ya esi sapụ aka ya ma dị ụla alụ si malụkwa ife anya mefe akịta ọkwa alụ kepe nna amasịrị ụra emetere m ihe ụla ọ bụ na m metere ihe ụla ị ga-ama m onye ka i wee mara na ihe aha emere na nkịtị na enwere ihe ga-esi n'aka Chima nwanne anyị nwoke a nwunye ji wee sapụ aka ịgbawa na toro awashi onwe ihe Chima mere ngwa Ogbonna ya akọrọchana nsogbu adịghị ha ma bịa ka m bịa lawa mana ihe na-agwa ụnụ anya bewe ime eme gịnị ime ebewe mgbe Ijeọma jidere nwanne anyị nwoke gbuo ya nwụọpị mgbe ahụ ka m ga-ama ihe ụnụ ga-ekwu ụmụnna ụmụnna wee ike ụnụ azọkwala ya ụgba ọ dị ndụ ihe mmadụ na otu a m nọ n'ebe a agaghị m anọ nwatakịrị ọbụla lụọ nwaanyị na ngwuru a chụọ onye lụọ na ya Ijeọma ịnụ na-echekwa na enwere ebe Ijeọma na-aga eme ebe ọ na-aga enwe ihe nwata mmadụ mere ọ bụrụ na nwanne anyị nwoke gbara ọrụ nwaanyị ekpepụrụ ya taa ekpere ya echi ekpepụrụ ya taa ekpere ya echi Chineke kpọkwa gị ọgụ achọ onye na-ewepụ ọnụ n'ala ị ga-anọkwa gị elebata nke nwa m Nkechi nnọọ nna m mgbe ọ dị ndụ ọ sị na ọsọ chụba nwata na be nna ya ọ gbaji ikwu nne ya so ọnya ka m ji wee bịa ebe a tata ka m kọsara gị ihe na-enyere m na nwanne m nwoke ahụ eziokwu na m ezigo nwanne m nwoke ka ọ bịa mana ọ bịa okwe ha abịa m sị ya ka ọ bịa ọ na-emegharị onwe taa sị ka nje okwu m ka m bịa ka m kọsatụrụ gị ihe na-eme m n'etiti nyanwa na nwaanyị ya ọnụ ọfụ ya bụ nwaanyị agwọra nwanne m nwoke na rụrụ ya bụ nwaanyị efat o ji nwanne m nwoke mee mmanụ eji agwa abacha oke nwaanyị anụbatara ezinụlọ nne ohe esi ụlọ ha aza o nwere ihe a na-eme mụzi na-eme eje n'ụlọ nwaanyị anụrụ ọhụrụ na-eje kama ihe ka ya mma abụọ ịkwagharị n'ụzọ ụtụtụ ọ pụrụ bata n'abalị nwanne nwoke kwuwaga nke ụka ụmụanya aka ntị ihe ahụ oke ihe a emegide ewee buru okwu buje n'aka ụmụnna ya ka ha bịa ka ha tinye onye bụ okwu ọnụ ewee kwuchakwa ya okwu ha nwa afụkwa eziokwu dị n'okwu ahụ kama ha ya akpọ nyanwụ nke nwaanyị dụọ ya ọdụ si ya nne site taa gaba mebe ezi omume emezina ụmụ ihe ọjọọ anyị na-adị ememe kwanyere dị gị ugwu gwa ya ihe bụ eziokwu kama ha ya eme onye nke akọrọ gbagara agbagọ onye nke ọzọ akọrọ gbadara agbada ha ụjọs were ihe niile a na-agwa onwe ha n'ụrụ ụrụ otu a onwe nke chọrọ ikwu eziokwu so onye ka m ji wee sị ka m bịa ka m kọsara gị ka unu biko ka unu gbata m na nwanne m nwoke ọsọ enyemaka bikosi nyawa ihe agwụna m ike na-ekwu okwu nke m mma asịkwa ka dị gị eme ọna biko ọsọ kwadobeghị n'ụdị chaa ya na ka nwanne m nwoke zuo ike udo dị na be anyị ka kpọkọta onwe anyị ọnụ
ihe ọnụ na-atakwa na ntị na-ege ya a sị na mmadụ na-abọgburu onwe ha ebe onye ite a nọrọ anyị eje nawa o mechaa ka mkpọtụ nwanne m nwoke Amadi ka ma ihe mere ya ị na-aza ezere m nwanne gị nwoke ka akpọkọ ụmụnna ka echerize anyị echi niile ọ na-abịa ka ma ihe mere ya nsogbu adịrọ mechaa mkpọtụrụ nwanne m nwoke Amadi na ọfụma nna n'obi ọwụ maka nke aka nji bịa ihe nji maka ya wee bịa wụ maka nwanne anyị nwoke ọchị nna n'obi bụ na ahụ dịkwa akparamagwa ọjọọ niile na Ijeọma nwunye Chima na-akpaso ya oke ọgwụgodo na m na-ahụ ndị ọzọ nke tata mere n'anya gidigba na Ijeọma wepụtara aka wee nwa dị na ntị tụwa n'ihu m na n'obi onweghị mma Chima mere nwaanyị na ọchị maka na akọrọ m asị nwanne nwoke ka abatara abata ọ na-akọgasịrị m ụmụ akwụkwọ dị anya na mmago mụ na na-atụlefu ihe ntụle anyị na ebe a na-akpa nkata nnụọ bụbụbụbụ nwunye abata ekwuba ekwu aka aka ya were ụra na ntị nwoke ibe m gbua oge enwerịrị ihe Chima mere nwunye ya atọ nụnụ ada ebe na nkịtị onye mee ihe nwa ebere isi oge gị na-ekwute ya mmadụ ka ị na-akọdụrụ ya nakọtara nwunye m siri ebe a gị na mụ na ya na-akpa nkịtị osi ebe a pụta ya ma anụ maka ntị na n'obi kedu ihe nwoke ga-eme nwunye ya wee sapụta aka wee nwa ya ụra n'ihu mmadụ ka na-ekwukwa okwu ịma ya ọzọ anaghị na-asọkọta akọ aka mmadụ gị ege ngwa na ọ dị mma ka ihe ị chọrọ ka ihe a na-ege ege ngwa lee m chọrọ ịgwa gị nna n'obi anyị wụ ụmụnna Chima ihe na ahụ sojesuvu ka anyị gbakọta aka ọnụ were nwata nwaanyị ya ife ogboro anyị nwanne anyị iwele anya nụ aga m adịkwa na akwụkwọ na agwọrọ gị akwụrụ ịchọka ogbu nwanne gị ihe ọkụkọ ụtọ igoro ọ dị mgbe iwechiga aka njiri jiri ọgụgụ ọ bụrụ ochi arakwa anya ihe agwọrị ara tọrọ ọgụ ịmana ihe ị na-ekwu na Baịbụl nwa bidoro ya Baịbụl anyị na-agụ nwa bidoro ya o si n'ebe ya upudu asọmta o si gee ụtọ ọbụla Chineke jikọrọ bụ di na nwunye ya atọbekwana ya ị chọrọ ịgụrụ ọkụ gụkwasị onwe gị n'isi iburu ụtụ buru ọbụbụ ọnụ buo onwe gị n'isi esi n'ụlọ n'ọrụ onwe ha na-ebe n'udo ọ dị mma ọ bụrụ na ị wela nwunye Chima ma Chima kpọrọ gị lakpụ ụra ịmụkwụrụ nwere mkpa ọ na-egburu ụmụ mgbe ahụ jere ene nwoke chapụchapụchapụchapụ ibie ka onwe ihe ibitere ịlata ebe nwunye gị ahụ ajụ oge onye pete chigbo n'ụtụtụ ahụ edo ọkwa ebe a ka anyị nọ ọkwa anyị hụtarịa nwaanyị ọkwa anyị na ebe otu ya gbagbagbagbagbọ si na gwa nwaanyị ya hụtara mgbe jụọ na gburịta esiri ya alụ onye ọzọ esiri ya alụ onye gburịta ọsọ tọọ n'ọnya ka anya hụ na ewezụga ya na onwe onye ọzọ nsị ya mgba ebilele ihe dị na atụrụ onye ga-ejegatara uche kụka nwata na-agụ ya anụ ọbụla ṅụrụ mmiri elu mmiri ala dị ekwe ọnwụ kemgbe eziokwu ka na-agwaghị ya Chima eri mụ na go ọ bụrụ na Chima hapụ na gredi ya kịta jee na gredi ọzọ onye ebe ejele Chima gbawa n'iro mana ọ gredi ya ka ọ chọrọ hapụ Chima amụkwara ama jee agụrụ ọkụ dịrị onye ọzọ gburu ichichi dị n'ụkwụ onye ọzọ gbuo na nke gị na n'obi so ihe a ka ị nwere ịgwa m so ihe a ka ị chọrọ ikwu oke so ihe a plan ụlọ kwa ya ihe a bụ plan ụlọ na ofu ihe ịgwa m ka nna ya otoro gwa m onye agwagwara so ihe a plan ụlọ onye agwagwara ofu ihe ịgwara m so ihe a plan ụlọ ka ụlọ legide nwanne anyị nwoke Chima ya nwụọ gụnụ nwee ike ikuchi nwunye ya rụchara mama plan ụlọ gụnụ nwee ike ikuchi nwunye ya ọkwa ya nsogbu adịghị ma chetakwa ịgwa gị na mbụ oyibo si be your brother's keeper ọwakwa model plan ụlọ ọ ga-awọk obere oge okenye eru ala agụkwa eziokwu ka na-ekwu obere oge okenye eru na were aka ntị nwa ọsụcha ọnụ anya nwa afọ ọnụ pụtara na egbu na ọnwụ daara nyefu ebe ụkwụrụ nwaanyị na-ahapụ pụtụrụ na eje mmadụ ajụghị ajụ eri na-ebute anya na ya nwụrụ
eje mumre na nje fu nna anyị akụnna ya. Ọ dịkwa na mma. Eje m gagwa na ihe na-eme na be anyị na isi gị na nwunye gị. Nkechi kekwenu m ejiri m gị udo ji akwana. Nke mmeche ka isi m je before nje. Ịma na ọ bụ gị sọsọ gị bụ ofu nwanne nwoke nwa. Ịchọ ka ihe mee gị ịnwụọ ịma na ama nna meche na Chineke kwana. Ọkwa ụmụnna anyị ka na-eti n'okwu ọnụnụ ịkache ka akwụcha n'iwe ejebenu. Ụmụnna gị na-etinye okwu ọnụ. Ya ha na-ekpọrọ ikpe. Onwe onye n'ime ha na-etinye okwu ọnụ. So nje kpọọ ndị nna anyị ochie ya mana m agwụgwọ ha. Ha sị na ngwa gị na ha ya abịa echi na gị ga-ata ka ị gazite ụmụnna anyị na ha na-abịa. Agwachakwa nna anyị. Ọ bụghị nnukwu ihe ma ihe a na-eme na o megidere wee jee ibe nne m gwa ha sị ala ihe na-eme ha wee sị na ihe mere na ha ya abịa na nke n'echi. A na-abịa emekwe gị. Eje m gwa ha ihe mụ na nwunye m na-eje. Gị na nwunye gị kwa? Eje m kọrọ ha otu mụ na nwunye m si ebi okwu mụ na nwunye m na-ese. Chima, nwere ihe m na-achọ ịchọ. Eteledukwere onwe gị mara ma ọ bụ n'aka ka ihe a. Kedu nke bụ nwunye oche onwe m? Kedu nke bụ na mmadụ lụrụ nwaanyị nwunye ya na-enye nri? Kamgbe m lụrụ nwunye m na-esi nri bụ im nwunye m ha da-abata n'oge ọ pụọ n'ụtụtụ ime abalị ime nderi ka o ji abata. Ewepụ Nkechi agụụ egbugo m elechago m ya anya nweghị ọzọ mma m eme nsị ka njikọ ndị ikwu nne m. Mana ihe m na-asị gị a na-asịkwanụ gị anya lere ibe ya osiri ihe a na-eme n'ụwa bụ ejije ya ihe a mụ na Ijeọma na-eje ndị mmanụ aga na-asị asị gị tụlee ime obi gị mara ma ọwụwụ na-emegido nwatakịrị a ọ ga-amara m otu o si gaa ahụ nwatakịrị ana m ama ahụ ya na omume nwata na-ekele mmadụ nwata na-eme ezigbo omume. Ọ na-ekele ndị mmadụ good morning good afternoon good evening mgbe ọbụla mana di ya na ya bụ n'ụlọ unu ajụnụ gị ma ọ na-ekelekwa ya. Onye ka m ji wee sịrị gị na ibe gị lụchara nwaanyị ha na-ebi ka oke na buusu ma ọ ngịnwa ga-amanụ ma ọ gụnwa bụ oke ma iwu buusu ihe a na-eme n'etiti mụ na Ijeọma ọ dịgo obi mmanụ. lee ya ma ngwa gị ya ngịnwa jiri ụkwụ gawa be ikwu nne gị. Ụkwụ gị ka m ma-eji wee je ụkwụ m ka m ji jen kwesị echi ka ha na-abịa wel afọ okwu afọ ọsa ya enweghị ihe dị na ya anyị anọrọgwa anọrọ ị ga-agaba echi na nzukọ ị ga-anya egwa ha bịa sogbadị otu nke n'ebe m na-aga anọ echi asịwa n'oyibo tụba ya na Latin Osina mayola. Nwa bụ Ijeọma malụ Chima dị m ọra. Ogo bụ na na-egbochi m ọnụ. Kekwa n'ife mme. Asị ka m gaa afịa ka m gote ife anyị ga-eli. Chima jide m. Mama m pụ. N'ihe eje afịa. Ọ ife ọjọọ ijekwa afịa. Ijeọma. Kedu ibe imeba? Obonna. Ogbo gịnị? Kedu ibe ime ba? Obonna jide nwayọ ka m kọwalụ gị eme. Okay, makana ka gbara nkịtị. Musi m jiri nwayọ. Wetu obi gị. Brother me wetu. Ị ga-aghọta brother. N'ijeọma nọ n'iru m wee ma nwanne m nwoke ụra dara ụda. Tua! Nkọwalụ gị fe mee. Ị ga-ama na Chima na-emebu obi. Chima na-emebu m emebu. Bịa ka nkọwa. Iwe gị kọwa gị. Ị ga-aghọta. Ijeọma. So just soro. Ị ga-aghọta. Ebe gị na-aga? Ogbo. Nkọwalụ gị fe mee. Akọwalụgo m ya ga aghọta. Emezụba ga ewe gị gba ọgọ onye ọzọ na. Onye egbu. Onye mara dị ore sị m usoro ya. Nkọwalụ gị ga-afụ nọ n'ebe. Onye egbu n'ime ụlọ ahụ so ya. Akwa gị? Nkọwalụ gị. Ka ị ma ị na-agwa m na. Tos ka nkọwalụ gị fe mee. Ya bụ na. Ngwa onye ị chọrọ ikwu na-ekwu ka m Ka m gwa gị eziokwu ka m chọ ịgwa gị kịta. Gị nwa na-ebute esemokwu m na Chima. Mụọ bụ Ogbonna. Gị nwa. Ọ bụrụ egwuregwu kwụsịkwa ya. Oke ihe a ka ị chọrọ ịbịa gwa m ebe akwa ya. Mba chelu ka m gwa gị. Okwu ifo ụbọchị anwanụ m ozugbo m bịa afụ gị etu a mee m n'obi afụ m gị n'anya o meziri ma laikrozi m Chima dị m eziokwu gị ka m chọrọ kedu ewu isiokwu gị na na ka m kọwalụ gị ifo
kamgbe aha m fụ gị azin Alex Yangi na-afụ Chima na-afụ iru gị na Chima iru m so na-asị azin mụ na gị na-adị na mma ị ma ghọta achụ m ka mụ na gị na-adị na mma chos anyị na-adị na mma etu a isi gị ka m gwazi gị gị ka m chọrọ Alex gị mụ na gị anyị dị na-adị na mma I do want my Chima di mama says. So you mean I got about I have come over the airport. You know when you could have Hi, could if I don't Hi, I'm an uncle Wallaby. You got what? Hi. Hey! Brother? Amara na nwatakịrị a nọ n'ọkụ. A na-akwụkwọ ka akọwalụ m na-agba isi akwara ka hapụ ịkọwalụ m. Ị makwara ọnwụ na mma n'ọhịa ka my brother na-eme this girl. Ụlọ onye mma n'ọhịa na ihe ọ na-eme nwata nwaanyị. Mgbe ahụ ọ mara ya ụla nke ise aka m esi ya makwuo nke bụ ibu na ọ tụgharịkwo nke ọzọ makwuo ya. Kedu nọnsensị dị ya? Nnesi nwatakịrị dị otu anya nnọọ were nwatakịrị nnọọ gụ ya n'ọkụ ọ dịka ewere kpuchie n'ite ọ kwado ya ka o ji adị mma eji wee sị na tupu ị na-egbu mmadụ negodo nnọọ ihe o jide nwatakịrị nnọọ na-atagbu ya n'afọ nnọọ nwatakịrị nnọọ Chukwu kechara otu a nnọọ my brother jide nnọọ na-atagbu ya n'afọ brother na chọrọ ịgwa gị mbọsị ọzọ my brother ga-abịa sị gị na Ijeọma sị brother chi n'ọnụ n'okwu atọsụ gwa m ka m jee ka m jee mmadụ niile ọ gịnị dị ije mbọsị ọbụla my brother ga-asị gị mụọ o wee metụ gị aka n'arụ jos ị ga-eme jos ga-ebịa ịbịa ha na gwa m ka m malike n'ife na alliance ka ọ tọziri m ka gịnị wee mee ime emenu nabara onwe brother ya naba ọwụ na iruo n'ụlọ ọ na-ekwu onye ọsụpụrụ ya kwugbu ya nkata ịnụgo ngwa gị yes o mee gị kpaka m n'ahụ Jos bịa bịa gwa m ka m ngwa ya oke ji ntị ndị mmụọ brother Chukwu dara ọkwa na ngwa edozizi ka ọ dị mma Chukwu nye aka ya ife anyị chọrọ bụ a sị gị na ọnwụ nwezi dị case na chọrọ onye adị mma bịa ka ibe ha si na nsogbu akarịrị akarị Echem na mununu bụ nwanne Echem na mununu bụ nwanne Echekwa m na mununu sofuzaga nna anyị n'obi na nke nna anyị otoro ka nsi kịta eje m gwa ya maka na ihe a karịgo wee sị ka nje gwa ndị ibe nne m wee sị ka m gwa unu na ha na-abịa n'ụtụtụ echi ka unu bịa ka anyị tinye ya bụ okwu ọnụ maka na ihe a karịgo nna akwe nna kasọ kwe nya ma nwoke ka asị ka nwa me ya gwa nkịtị iji ome wee bịa nnọọ ka ji akwa bechisi anyị gwa nkịtị ibe nne ya jere amaka ebe ọ bụ na ndị di anyị nọ n'ime ezi agwa ụmụ nwanne gị amara ifufe ya eme Ijeọma kedu onye a na-akwadị ifurugo ụdị onye si nke fepụla ibe nne jekpọ ibe nne maka na anya nwe ha ọnụ anya nwa ihe anyị ekwu okwu ọnyịga anyị unu na nwere ọnụ kemgbe nwa onye Ijeọma ji wee pịwechi maka ji akwụkwọ unu gba nkịtị nna anyị gịnị kwunu kwugo kemgbe ụkwụ mmụọ bụ onye si na Ijeọma rụrụ ala pụ ezi elu na Ijeọma nyụrụ si ebe a na-anyụ mamịrị na o meterie isi gbuo onwe ikwuru ọ dị acha ịnwa bụ mgbe a na-ekwu okwu ihe ikwudebe bụ nke ka m mesi kpechi ikpe Ijeọma gara ikpe abịa gịnị ka ikwu mgbe ọ ma mụra ihe ikwuru ọ na-egoli na ọ dị mma ka Ijeọma na o nwere ihe imere Ijeọma wee nwa ya aka isra mmụsị na nrọkọ n'ife efu ọ dị nwata nwaanyị na-agba ngana anyụ nwamịrị o jidezi ụmụ ọ na-apụtọkwa ụmụ maka ihe ikwu mmechi isi jere ndị ọgọ m mbọsị anya Chima ịnọrọ sọ kenelu m mmechi igwe ndị bụrụ
Chima ni sunu wa. Neru na tabara mo ya na hi anya no. Chima nyunu. Meji fu ende bo. Ne. Obu ya ka furu we de no ago. Unu na apia popi. If no na woke eme ka woke. Oh, ayo nunu enyu, mana ebe ya bu mmiri si we ba na opi wo. Opun, e man tan ka chinche. Ndi awo a. Onwe he de me ka tan ka chinche. Ya tan ka chinche. Ama gwa na mbo so chi. Etuturo fu mboro te no fu wa nti. Nwa. Ai. Izubu I'm not on sugar. Izubu, ị nọ na-agwa m na mo chere ka ịkọwa m njọ. Ugbu ka m chọpụtara ya. Hai! Onye kacha ma nwanne m nọ n'ihu. Hai! Mana chere ka m jụọ ka ebe ka wache mara na ị gara. Ha! Asị m na na-eji afọ Ogbonna. Ogbonna nwanne di m. Na-eji afọ Ogbonna? Nwanne nwoke. Ofu ya. Ofu ya. Ọ bụ Ogbonna ka ejiri efo. Ewu ụtọ ka ị ga na-ejikwa afọ Ogbonna. Ịwa na-azachi ma adịghị. Mwa na no mo ye na fu no Ogbonna. Nye o polycarp mo na eputi the car. Ai! Otu ozi ka gị mapụrụzie Chima na anụ. Okay. Eziokwu. Chai! Akwa m. Ya service m dị okay. As no na atọwa m. Everywhere you go. Ai! Ka emekwa n'ofu ka m wee na-akpọ Chima. O? Mba ma ụmụ nke ga-eselazi late ọsọsọ. Ofu ya. Ofu. One more can go and we met up on no side. I don't know that kind of Okay, Daruno. No. Hemel na ndị nwa dị anaghị abịa kpesara anyị ịgbasara Chima na nwunye ya otu gbata si wee karịa anyị wee sị na anyị ewu anya okenye ji n'ihe dị anyị akpa wee gaa n'ebe ya anya ka afụkene nnọọ na nsogbu abịanata nọọ ihe bụ anyị ji wee bịara nọọ Anyị so nọ nnọọ rinne. Nzada wee bi anya. Nwoke na-eji edo n'igbo akwa ibi ya. Ewere nna asị iji unu bịara adị mma ma bịafọ oke eghere mana oge fọrọ n'obi. Okwu Chima na nwunye abụrụgo okwu ochie. Anyị etighị ya ọnụ ugboro one. Ọ na-ahakwa aja mana ọ bụghị na ọnyịgo anyị. Na nwata a na-erika bụ na ya na nne ya na-eri. Nwa nke a karịa m ahụ, nwunye ya karịrị ahụ bụ asị. Amaracha akpụbe bụ arụ. Anyị nyegodiri nwunye Chima ogologo mgbe Chineke na-enye ndị nọ n'ụwa bụ onye mmehie. Ọ sị ka anyị ogologo mgbe ka mara na ọ ya echegharị. Anyị nyere nwunye Chima ogologo mgbe ka anyị mara na ọ ya echegharị. Ọ bụ na o chegharị ya, anyị apịa anya ụtalị anyị na-apịa nwaanyị anyị lụtara alụta. Mana nke ahụ unu bịaziri anọ ukpo n'elu, anọgidigbuo n'ala. Ọ gbakwara ngharị maka ahụrụ anọrọ n'elu ya. Ọ na-agba ijijigharị, gbara ngharị. Oriri unu bịara ana m akpa aka obodo. Nne obi nwanne m ịkọrọ ọfụma n'ogo nnọọ unu kwere ekwe. Anyị kwere. Maka gịnị ka unu ji ga-ekwe? Ya abịa gwa unu na nwunye anyị na nwanne anyị nwoke na-ese okwu unu ghara abịa. N'ụdị na enwewo mmadụ na be anyị unu ghara abịa. By the way, ka onye bịara izi unu ozi ka onye bịara izi unu ozi. Nwaanyị nke Chineke. Hey! Nnobi. Ya adazi okwekwe onye ọmapụta. Kee ka nwaanyị sizi gbuo nwanne ya aka n'isi ka kpọ ndị kwuru. Nna ya Otoro, daalụ rinne na ajụjụ gị amaka. Maka na ọ ajụjụ a kịta mmemme wee ghọta ya na-ekwu. Echekwa mbiri na asị na Chima jere kpọọ ndị ọgọ. Ama m nọọ nke anọ adị anya ka ikiri. Wu ihe jeje gbapụ jeje kpọọ ndị ọgọ.
unu ọgọnọgwụ ndị ọgọ na anwụ niile na-eti girigirigirigiri unu wee yiri akpụkpọ nnama n'ahụ hita dị eme unu were bịara mbe etizi ezinụlọ sụ n'ụlọ bịara idozi unu ma ihe mee na ụmụnna ihe mee n'ụwa na okwu a na edozighị ewu na edozighị ewu nna tụrụ na ya na-ekwu Nkechi ga-esi n'ụlọ a wee pụọ Ijeọma na di ya ya pụọ n'ụlọ ka mmadụ na-agba nwere onwe ha di na nwunye lụọ nwunye di na nwunye lụkọ brọda ya na agwago eziokwu Nkechi ga-apụ nna ga-anụ Nkechi ịmana ewu mmadụ lee nwata ndụ n'ume nyere gị na-akwụ erighi chọgbu onwe gị na njọ nwaanyị ịmana ndị ọgọ ọgwụ na mmanụ ohi agụ bịara ka ọ ghere ebe a unu aga aṅụ mmanya maka gịnị ejimego gị mmanya akpụ ụrụ gba ngwongwo yiri isi agụ bịara ụlọ bịa ọ maka mmanya anụwa ka eji na-ekwu okwu a ọ bụrụ maka mmanya anụwa aga m akwụkwọ mmanya ka m akwụ ụgwọ ya nye meziri na onwe ọmụnwa bụ onye isi n'obi a mma bụ aka ji ọfọ nọ n'obi a ugbu a ihe m kwuru bụ ihe ga-eme ọ bụ na nna m dị ndụ imepe ọnụ gị nke mbụ si Nkechi ya si n'ụlọ apụọ ọnụọkwa n'elu na-ekwu ihe na-ekwu nna m nọrọ ndụ ya kwudo okwu gaskiya nọ n'okwu a bụ Ijeọma bụ nwunye anyị ebe a ka ọ ga-ekwu nwụọ na anyị nwa eme ebe o ji azụ aga nwaanyị etiwo na ose sega n'ebe ụmụaka na-aba chọọ dị ga-alụghị ọ gị na-eme chọọ ihe ọzọ chọrọ ịgbakọ n'okwu a efuru Nkechi chọọ nwoke ya alụghị ma nwoke ya alụ nketa nke otu a nwa bụ Ijeọma onwere ọgwụ o ji wee jide ndị di anyị niile kpata na nwere ofu onye ekwupụla na si na Ijeọma mere alụ fakwa ile Ijeọma ka ọ gwawa Chima ji mmanụ sowe ya afọ ifunugo ụdị ya mana ị na-enekwa nwa anya ị na-afụkwa anya mkpụrụ anya ka ọ na-enwu vam ka ọkụ ife dị na ya bụ nwa asịkwana nkwe na nwa abụrụ mmadụ efu nwa bụ Ijeọma ọ bụrụ mmadụ ka o ya esi wee bịa ndị di anyị niile nke okwu na a na-abịali aja n'ukwu sọsọ onye na-anọkọta meeli ka mmadụ bụ adasi mana ndị ọzọ n'ezie na ogbonna ikwue n'elu ogbonna ekwue n'ala ikwue n'ala ogbonna ekwue n'elu ifunugokwa afụ na ọkwọ ofu ihe mụ bụ ada ọra mma bụ na ebe ọbụla ya bụ nwa si wee kpachata ife Okechi wee na-anyụ Chima anya otu ọkwa ka na be anya ya esi wee tọọ ya bụ ife o jiri anya wee fọọ ịmakwa nke bụ na ụmụ nwaanyị anyị bụzi ụmụ nwaanyị ife ọ na-eme dị anyị njọ mana ndị di anyị onwere nke fa na-eme ụdị ụdụfa ka nwa ji fọ na-eme mana ya bụ ndị di anyị fa na-agwekwala na anyị ọkpa n'ukwu na-akụziri anyị ofu mbọsị anyị awa agụ onye kwuru ebe ọ bụ na Nkechi wu problem ndị a na-enwe n'ụlọ ahụ ọ ka mma na Nkechi pụọrọ ha onye nkwu ya pụọrọ ka anyị makere mma nsogbu a mmadụ na-agba na-enwe ma ọ ga-ebenata dọrakwe na ahụ ya ka ị ga-esi si na nwanne gị nwaanyị ga-akwụrụ nwaanyị a nụtara nụta na be nne ya a na-eme nke a eme nna m ukwu isi adị nwanne gị nwoke mma dọrakwe na ahụ ya ifu ya ọ na-ekwu eri ifuru gị ebe o mere na nwaada ya pụrụ nwunye a nụtara nta n'ụlọ nna ya ka gịnị wee mezi mgbe niile anụrụ m n'ụlọ nwanne gị nwaanyị bụ Ifeọma bisa ebiri n'ụlọ ọ pụrụ m n'ụlọ maka na Ifeọma na-eme ezigbo omume ọ na-eme ka Nkechi isi ma na Nkechi na-akpa ezigbo agwa ị nwere anya ịfụrụ ya ịfụrụ agwa Nkechi ọhụ nwanne m nwaanyị ka ọ maka ya ka oge ji agbafuru nwaanyị anụrụ anụ na be nne ya adị eme ya eme ama m ihe na-eme gị Ogbonna sinsi nwatakịrị nwaanyị a ji becha na be anyị na ịgbanwe aghọtaghị m nke ka njọ ifukwu ụzọ Ijeọma nwanne nọ na-azụ gitiri ndị dịka ọ na-azụ da na nwe onye ọ na-esi ya na ya na-agwa ama m ihe na-aga n'obodo a kpachapụkwa ya gị Ogbonna brọda gwakwa ya o
akwa nke mkparị aka m achọghọ ekwugo m ihe m kwuru unu chọọ unu ga-eme ntị unu achọghọ unu hapụ mana ihe m na-ekwu Nkechi si na unu ahụ pụọ asị gị ka ọ gara n'isi adịghị mma bọda gwakwa ya akparịkwana m isi adịghị mma gwakwa ya akparịkwana m isi adịkwa dis boy mma o nna m isi adịkwa nwa mma ife niile unu na-akọ abụọ nya bụ nke m nwa na-ekwu ike abụna m n'okwu fa ife kacha ewute m n'okwu ha bụ na ifu nke bụ ije ọma a na-ekwu ọ na-azọ gbim ka azọ mmadụ onye a na-ekwu maka ya ọ ejikwa nwayọ ọ na-emezi ọ na-adịzi ka asị na ife a na-ekwu maka ya bụ eziokwu ike agwụna m ọ na-bụ eziokwu since anụ batara nwata nwaanyị a n'ogbe ya ifunugo ka obodo dị n'udo ekpere ikpe isi n'elu ekpere ikpe isi n'ala agbago agbada a na-ekpe ekpe ego ọbụla ofu nwaanyị ụtụtụ ehihie abalị nọ n'ikpe n'isi ofu nwaanyị ọ ka esi eme ọ ka esi anụ nwanụkwa nwanne gị nwoke amakwa m ihe bara ya n'isi ihe mama o tinye ha aka na ihe ọjọọ ọ bụrụ m na ya n'obodo a Echem na mụ na gị na-ebu nwanne echekwa mụ n'unu na-esofu ụzọ agado echem na mụ n'unu na-ebu nwanne Chima ọ gị n'isi ebe eshi m na be m asị m ka m bịa kọrọ gị na omego Ijeọma bata kịta sị m na ọ dị ime ekele dịrị Chineke isi ekele dịrị gịnị ya onye arapụta nnọọ kịta sị na m tụbara ime mpụta ngwa gị sị m ekele dịrị Chukwu ka ị ma na imegido na-arụ eme ụdị arụ ị na-emefu bụ ebe Ijeọma ya bụ onye ara ka ị kpọziri nwunye gị ọ bụ ihe m na-agwa gị ị kara ịjụ m kedu ka o si dị ime enwe onye ọzọ n'ala Ijeọma na-abụ ngị nwa na-ajụghị onye tọbara ya ime tata ka o mere ofu ọnwa na ọnwa na-abụ o jisi ike kwete mme nwantakịrị ihe isi m na ọmụ tụbara ya ime nnukwu ihe otu a ka eji atọba ime nnukwu ihe dị otu a nwanyị ga-eto ime gbaa ya igwe ha ya chaka nchakakpo ya atọrọ ime ọkwa nna gwa unu mgbe ahụ mbịa ngwa unu ọ pụọ n'ụtụtụ nlata ime nderi ọ pụọ n'ụtụtụ nlata ime nderi ma na ihe unu ya gwa ma na ihe unu ya gwa enweghị ihe unu kwu kịta ihe ahụ na-ekwu omego o jego na iro je tụta ime chọ ka obodo mie maka mụ na ya nọkọrọ ofu ọnwa na abalị na-abọ gara aga ka a ga-eji wesiza na ọmụnwa ekweghị m eji bụ ihe aghọrị m enweghị onye gwara ihe onye m gwara ya ọ kakwa mma na obere otu ya gwara m Chukwu mere ebere gị bịa gbuo otu abụrụ m onye ndụmọdụ ọkwa eme enu mma na m emekwa ya dị mma ọnwụ na ịgwa m ugbu a ihe nyoro gagharịba gwa ndị mmadụ n'afọ ezinụlọ anyị ndị afọ ya nshi ọ na-anaghị ụlọ na nwaanyị ihu ebe a nọ ọ bụ na ọ mụtụbara ime mma mana ọ mụtụbara ime ọ ije piom ọ na-eji ọ pụọ n'ụtụtụ ọlata n'abalị ebe a nke o chi tụtụ ime mba ọ mmụọ ga-ekweta na m tụbara ya ime ọ mena gị na ya bi n'ụlọ ihe nọ ebe a na-ekpe ekpere mkpe n'ụtụ mkpe n'ehihie kamgbe ọnwa isii ịlụrụ nwunye gị anọchaka m ka ị bịara agba m ugbu a ka m kelee Chineke na ekpe m na-ekpere na ọza naghị ekpere ihe ese ihe ga abụ nwa tụbara ime ị na-eri nshi ọ dịkwa m ka enwere ihe ọzọ ịhụ n'okwu a mana ebe ọ dị otu a nsogbu adịghị ọ kwesịrị na nsogbu adịghị mma gaba ka nje okwebe ndị ibe nne m ka njegwu ya ndị ibe nne m ebe ọ bụ na okwu akarịgo ụmụnna ka njekwe na ibe nne m na-eje ha ya bịa maịkwa okwu ọnụ ndị ibe nne gị ndị oluku ha bịa ọkwa ha bịawe nke mbụ yiri isi agụ ụfọdụ yi isi nkịta na-abịa n'okpu ha ha yirikwa ebi ọzọ ha na-abịa ekpere ikpe nwaanyị Chineke bụ ha ọnụ ha jirikwa kweghara akwa isi agụ ha yiri ya laa ma ọ na ọbụghị otorobịa ya ha ga-agba ọtọla mme yiri ha isi agụ ha ma okpuru edi ya ndị ara ọ na-agba ọba alụcha akpụga Ijeọma nke na-ata ụgwọ onwe ọrụtakwa ma ọgwụ otu ọbara a na-ahụgharị ọrụtakwa ma otu ọbara ọ nga ka ọ ka mma nwanne na-emeli ya mere Chima wụ nwanne m nwoke ịghọtago ofu ọbara ahụ na-aga ndị mana ụta nọ n'ala ugbene m nwaanyị n'elu ma ndị mana akwa m chim alisi m jikwana nke a mara na otu aka ọrụ m ga-adị ibere m ya nnukwu ụdị imi ma ọ ga-enwe ya na Chima nwoke
mana ka ke ya nwa ga-eyi unu bụ nsogbu adịghị ịghọtago ihe mmụọ na-asụ gasị ebe ọ bụ na ọmụọ egologo oge bịa m hazie ya ka nwa na-aka ọ na-eyi m ọfụma na ndị mmadụ na-agafe n'ụzọ aka besịghị nye n'ebe otu osisi ịtọgbugo gbọwụrụ ya azụ gị onye dịka nwanne echi anyị hajikwa ya bye mmarịcha nwa nna okwu nke a gwụkwa m ike ya akụkọ nke a nna nọ na-asụ m ntị na-abụ urughuru ka ị ka nwoke na nwaanyị ga-esibiri n'ụlọ nwaanyị adị ime nwoke si na ọ bụ ya tụbara ime a na-akọ akụkọ nke akọ ịmakwa na ya ọjọọ nna ya ukwu unu ga-etinye okwu ọnụ n'okwu ahụ Oriakụ m kere ifesi nkwuo ọfa na obi n'ụlọ ebe Chima sị na ọ bụ ha tụba nwunye ya ime ọ mfa mana ka anyị debe anya ozie ma mma ekwu n'okwu fa ka anyị debe ha anya ọ na-asị na ọ bụ ya tụbara nwunye ya ime ọhọ ya na bụbiri ụlọ mana a sịkwarị na ọ bụ ya tụbara ya ime ka ọ ga-esi buru okwu na-agagharị ọhịa ya bụ ọkpọ ndị okenye dị ka unu atụkọ isi ọnụ tụọ ala ma ya ya eme ya karịa Chima akụrụ mgbịrịgba na-akwagharị n'obodo niile anụzugo na nwunye Chima dị ime na ọ bụrụ Chima tụwara ya ime ịmakwa na arụ nna ogbe anyị nke bụzi chi bụ anụ ọzọ ihe ị na-epulite n'ogbe everyday na-agbazi m ntị yara ọ kachasị ịsa nụbatara Ijeọma na ngwuru a everyday Chima everyday Ijeọma akọrọgbada agbada gị na-emedị mmadụ na-abụ nna anyị tinyekwa na okwu ọnụ o tinyekwa na ihe ọnụ ọ karịgokwa ife dị n'okwu di na nwunye abụghị ife a na-amakabanye n'ime ya n'ike a na-eji nwaanyị eso bịa bụrụ nke na nwaanyị dị ime di esi na ọha tụbara ya ime ihe m ji wee kpọpụta gị ebe a ọka okwu ya nwere ka ọ ga-adị ihe okwu ya ji wee mụ ka ọ ga-adị ewu na ndị obi ya na be m wee na-asị ya na-ede ime ọsọ ekele dịrị Chineke nwaanyị bịara ije dị ga-adị n'ime ihe ọdọ m nọ akwa abụ ọ bụ ya nwatọbara ọ bụ mụ nwatọbara ọ bụ nna ji na ọmụ nwatọbara nna ya dị ime ihe ọ na-ekwu ọ bụ eziokwu na ọ bụ ya nwatọbara oge nwe nwanụ imeni otu aka mma ọkwa ya ka m na-agbazi ọkwa gị dịkwa shọ na ọmụnwa maka ịma na ihe a na-eme mgbe ụfọdụ asịghị na ọbara ada atụ asị ọbara me na ya awụ ofu ihe kama a ga-esi n'iro gbamata ọ ka mma esi n'ụlọ na-agba ya ga-agba ya ọ ya ihe m na-agwa gị sịghị na bọtụ ihe mere na ọgwakwa agwa gị na afọ gị n'ukwu ọ bụrụ na a na-ekwu ala kwụrụ gị dị gwam na ọ ya nwa ihe ọbụla okwuru ọmụnwa nwa okwu nkwu ha na ihe ọbụla m kwuru ekwu ọgwụna ma amaghị m na gị ụmụzi onye nwe nwa ọkwa otu okwu ahụ ịma na ihe mere m ji wee kpọrọ ya pụtara ebe a maka na ịma nga anyị nọ ọ na-awụ mgbe ọbụla agwa ụnụ nwa ụmụaka si na anyị wụ ndị okenye anyị fụtara ndị okenye ha kwuru si na ọ bụrụ na onye ọbụla na-atụ asị ịchọ ka ịmụta nke bụ eziokwu kpọrọ gị ebe ụzọ gbara nje ekwu ndụ otu anyị kwu ebe a ugbu a ọnwa anwa atụ asị ebe a ndị mmụọ kpọrọ ya andị otu anyị nọkwa ebe a ugbu a achọpụtara akwụkwọ mme nke bụ eziokwu nwanne nwoke ịma na mgbe ị gwara m ihe asị na ọnwa tọrọ m ihe ka ịdị anaghị eji mgbe agbajuru bọtụl were ataba nwaanyị ma a na-agbado ụkwụ n'aja were ataba nwaanyị ọ bụ arụ ịchụ nwaanyị n'afọ ime kama ọ rụkwa na kama nwa ga-ala kwa m nwa maka ọ bụrụ na m nọrọ nwa a buru afọ ime ala mmụọ nọ na be a ga-egbu ihe na-achọ ịgwa m kịta bụ ka m kwete n'ọmụa mere ihe m emeghe gbam nna anyị otoro akọrọ olu akọrọ ala etere ugbo etere ose aka m adịghị ya enweghị mgbe ọ ga-egbu afọ ime ala kama ya na ọbe mbuo ya kama ya na ọbe mbuo afọ ime ma mmụọ ya ka ndị ọkpụ ghara igbu m ụmụkwa ụmụaka na-achọ ka ha tige mmadụ nsogbu n'aka ka echi ha atọgbuo m nne ebe ọjọọ na ị gaghị ahụ ya na be
Nkogala be. Ono kwa bege. Ke kuru le sare ma. Ono kwa bege. Ke kuru sare ma kana nya eba. Chima. Yuru na achu ugbu a ko onu ngwere m nye ndị mmụọ n'aka. O mbia sigo support ugbu a se nwa ibura female. Ọnwụ na ndị mmụọ ko n'aka n'olu ugbu a. Piam. Asịm ọnwụ na Chukwu aga ekwa agbapụ nwa ga-amụ nwa ebe a. Ai jama. Amusi sekpọrụ. Maka na alụlụ dị gị na Chima ewu karịa na ọbịbịa bụ. Chima bere ebe a ekwu na gị ime na gị dị ime. Adịrị Emine? Ọ na-amadịrị ka onye dị ime na Chima bere ebe a na-anọnsụ n'iti na gị dị ime na ọ bụghị nyawa tọwara gị na ya dị responsible na gwekpụrụ. Si a chere gị ya bụ ka m mata nke bụ eziokwu. Chima na-atụwa n'ime Chima nwoke. Chima nwoke onwe obere ihe nkiri ihe ọ na-alụ ka ọ ga-eji wetụwa m ime. Ọ bụkwa Chima mee nwata ya. Again. Amua. Okwu adịgo mma. Okwu adịgo mma. Okwu dị mma nze ya atọ ọchị. Okwu adịgo mma nze ya atọ ọchị. Nwa nkwụ dị n'ime ya. Mekịta ka ị bịara maka anyị achọghị onye ofe ahụ ịbịa mụ anyị nwa. Ma nwa anyị gara amụ bụ ọbara anyị. Onye ibi na-akpa anyị nwe. After all, ndị China na-amụkọrịta onwe ha ha ji eyi onwe ha. Ịfụ na okwu adịgo mma kịta. Ihe sọrọ gị na-eme. Tụrụ akwụkwọ elu mee ihe sọrọ onwe n'oche ka onwe ihe na-eme. Ịma mgbe anọ masị na ụnụ cha na anụ. Na-aga n'iru ka ọgwa anyị ga-ewe ekwu. Hapụ na ọ nwere emezi mma akpọzi Chima ka m butu onye tinye na flọ tinye na gia wan. Hapụ Chima oge ọ bụ n'okpuru m na-efegharị n'okpuru enwe nwa ọya bịa nwe nwa bifọ. Don't worry, ihe ndị agwa eketa bụ na onye na-aba mba na-eti aka n'obi na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị. Nsị na ị na-agwa ndị mmadụ na ọ bụ ọgụ tụwara na ọ bụ ọgụ tụwara ị na-akọkwara ndị mmadụ na ebe nwoke adị ekwu ekwu ha maka onye ọbụla gara inye nsị mma m ya bụ ahụrụ ya apụrịrị. Chima bịa ebe a isi na nwa bụ nwa anyị. Ahụ nwa anyị bụ ọgụ na ya atụfu nwa anyị atụfu gị na nwa atụ ma nwa gị ma nke Chima irila apụka anyị si apụzi onye m nwa. Ọ na-ekwu obere ihe na-akpụ nwa ọ na-eru na olùkọ́ ọnụ mmiri ọkụkọ nwa obere ihe enyoye n'ọkwa nya bụ ihe a na-asị ọgwụ ijiri nju ọkọ ihe aka ndị abịa ada egwu ya egwu ya ije mbebi ibu njiri ibu njiri gaa njiri nwanyị Oya. Enu? Okwezi babo. Ya mwe. Sike. Okwezi. Je polu dimo, je polu ti. Already. Try go better. Try go. Sike no. Nwe ko ya mo. Sike ya mwe. Ya mwe. Enu? Sike try go better. Nwe ko ya mo. Nje wage. Tome wage na munu munde ke daro. Hey! Moto. Manobi. Chineke! Obone. Hey! Chima kangwa gezoku. Obugi to amima. Hey! Akwapuru m ekwu. Ekwuru m ekwu na ọ ntụbara ime. Ekwuru m ekwu. Try ya. Try go. Try ya. Sike.
Ịkọ nwanne gị ọzọ kịta ngwa ha pịa kacha ga. Nna anyị n'obi. Adị m okwesịkwa ka m kpọrọ gị nna anyị n'obi. Mana akpọgo m gị akpọ. Ya isi eme m ihe a, okenye dị ka gị. Isi m kpọtụ ya ka ị dụọ ya ọdụ. Ọkwụdo ọdụ a ka ị dụrụ ya. Nwa nwere ụdị anya ọ na-ene m, ọ na-ebe anya ahụ jezuo m arụ. Adị m amazi ihe m na-eme eme. Ọ dị ka nwa ọ na-agba nje, nwunye gị a nwere ihe ọ. Mechie ego ka m kwuo okwu. Maazị Otoro, ị bụ nwanne nna m. Nna m nwụọ, m wee were gị mere nna. Mgbe kpọrọ onye m ga-alụ kpọrọ ya kpọtara gị dịka nna m. Mụ na ya nwee esemokwu, isi m kpọtara gị ya ka ị dụọ ya ọdụ. Na nrube isi m dịka nwa gị mkpọtara gị na-adụ ya. Amaghị m na ọdụ ị na-adụ ya bụ ịkpọrọ ije n'elu akwa na-adụzi ya nke bụ ọdụ. Idugide gị ọdụ dụta ya nke a. Ama m ụmụ eme. Ọnwụ na mgbe anyị kpọtara m nwatakịrị a, abịa m lee ya anya nwe otu anya esi egbu bambambam. M rapụ ya ọ ga-apụ n'ezi nsị ka m jidezie. Na ngwurube anyị ha ọkwa nwere chado okoru gị. Ọ bụrụ na gị lụta nwaanyị mee ihe obi adịghị mma. Iwe zọgide m o wee bịa buru ya bụ efere ọlaọcha na ọlaedo dobere gị iwe rachabazie anụ. Chima agwakwana m ka agbakwana m mbọ ka nwoke azọkwana gị ka nwanne mmadụ. Ọkwanụ brọda na-atala m. Brothers m je ka ọgwa m ihe. Njezi ọgwa m ihe mgbe ekwetezie. Ọrụ eme na ifelu ntiri onwe m n'ime n'ọdụ ọnụ n'ụbọchị taa. Ọnụ fụrụ nwaanyị ọcha pete. Eji ikwu okwu ụbọchị anya na di ya. Ọ na-ekwe na m si ugwu Awụsa nata. Onwe nke mma. Ụnụ afra nkunu si gbafara m ife ụnụ ma ma hụ. Otara. Etenis ni klo n'alụ. Ịmacha klu n'alụ. Iwe dị n'obi, ọchị dị n'eze. Ọkwa gị ka m ji mere nna m ọnụ. Ọkwa gị ka m jiri mere nna m ọnụ. Ọ bụ gịnị ka m melụ gị n'ụwa? Ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ? Mere n'ihu kọmpete n'azụ. Mere n'ihu kọmpete n'azụ. Echekwa m na mụ na gị bụ nwanne. Echekwa m na mụ n'unu sofu ụzọ agado. Eche m na mụ n'unu bụ nwanne. Mere n'ihu kọmpete n'azụ. Mere n'ihu kọmpete n'azụ. Ọkwa gị ka m jiri mere nna m n'ụlọ. Ọkwa gị ka m jiri mere nna m. Ọ bụ gịnị ka ị na-emezi n'ụmụ? Mere n'ihu kọmpete n'azụ. Mere n'ihu kọmpete n'azụ. Mụ na unu bụ nwanne nụ. Eche m na mụ na unu bụ nwanne.
sofi